Kwa n'ebe ahụ. Onwekwa ya nọ n'ụlọ. Kwai. So m. Wachaka pụta. Nse nke. Nwanyị ọma. Ebe ife dị ife anyị ọfụma. Nne ka ị mere, good morning. Hey, ọ dị ka dị busy. Asọ adịrọ. Emere ihe m gotere unu. Nọrịkwa tata. Nne. M gotere unu nri, nne. Oyo nne. Oli nri. Sani ori nri. Ndị ebutego gị nri ọka na indomi. Ihe akwụkwara akụ ị na-ebe. Ọ bụrụ ọgwụ a bụ Chukwu nna ọ. Chukwu wetara Chukwu welu. Mụ na ndị m na-agwa gị. Ọ bụghị akụ ị na-ebe na-agakpọchi ata ya ọzọ ga-ebegide akwa tata ruo echi. Onye nwụrụ anwụ anwụgo. Ya kwesị dị na-eche kịta na ife ọ ga-agba eme ka ndụ anụ ahụ ike gawanye. Ghọtago ka ụdị ihe a mere ụbọchị tata ma ọ ka emegburu eme ka afọ imekwa ọzọ. Kwụsị dị n'ebe akụ ị na-adị ebe o na orugodi ala biko. Ebe tọrọ nke a n'akwa. Biko. Kamere ihe m gotere gị o. Instagram ya n'ụdị ya. Sharp. Ọ na-abanye. Gbagam. Kedu maka nwanne gị nwoke? Ndị polisi ya bịa before akpọrọ brother Fidelis gawa court. Ka udo ọnwa adịghị nke a. A na-alụpụ nke a na-abata, a na-emepụ nke a na-abata. Amamụ dị nke. Irigokwa nri ọtụ since morning. Agụrụ adị agụ, ị chọrọ inwe ọsa. Ike bụ na agụrụ adị agụ gị. Onye megide ihe a na-anwụ ọsọ bụrụ ka m si wee na-asụ na agụrụ adị agụ. N'oge were ndụ gị na-egwu egwu. Biko mechigoro n'ọnụ. O nwere vidio kọl na-abata biko. Nwanata na onu ka nza kọl. Kọl arụ ọkwa kọl anyhow. Ihe a kọl si ala nsọ wee na-abata. Holland. Hello baby. Hello? Hello baby. Hello? Ka m gaa iru. Background ma dị sọrọ mma. Onye nọ m n'azụ. Mba ọ bụ ihe akpụrụ agboo. Mba ọ bụrụ ya. Hello? Ọ bụrụ onye ara. Mmago ndị job a. Akwụna ife m na-ekwu. Ndị job a na-eme ha gụrụgụrụ ha bịa. Agụrụgụrụ ha bịa sarụ m efere sarụ m akwa mgbakirikwa na chọọ obere ihe nye aka kpatakpata rie m sọtọ 10,000. Sọmma ma nche ya akwa nwanne m nwoke na-adị eyi. Mụ abụ onye nzọnzọ o jere na bụ ụzọ ọma. Akwụdị ihe m na-ekwu. Asị m na ọ bụrụ ihe akpụrụ akpụ. Ị na-afụ ọfụma kịta? Nna biko ke mafia nna megharị arụ nyelukwu onwe gị aka na ịgbachi nkịtị otu ọ dị ka ịbụ ihe akpọrọ megharị arụ ka okwu ya ghọta. I don't know how we're going to do it. Mana achọrọ m ka ị were akọ n'uche gị biko mara ka ị ga-esi wee mee ya. All I wanted is a good result at the end. Ọ si ife m chọrọ. It's going to be hard though. Honestly. I don't know what my brother see. Ebe ọ na-egere gị ntị ọmụ akọ ga-egezi ntị. Mpụta kịta mbịa woli ihe gbasata gị ebe agwọbe ya kịta anụ a. Ọ ga-afụ m ka onye na-amaghị ihe. Ọ ga-asị ma na-ekwu na nwanne nwaanyị nwụ na buru ihe ọzọ bubata 18. Ha. Somma. You see, I don't like ka isi ekwu okwu. You said he's still money what? Ah, sister. Fine. I know she's you guys' sister. Mana onye nwụrụ anwụ anwụgo. And she died for good. Yes.
This one stupid thing I don't like about your brother. He's too emotional like ladies. What happened then when I'm working on you? Ogo go bring na akọ nwanne gị nwanyị nwụrụ. Ihe m chọrọ ka ime ihe m si gị mee. Just get the job done, that's all. Nsogbu adịrọ mma agbanye. Take. Ewo. For what? Achọrọ m ka ị rụọ ọrụ m ziri gị. Ọ bụ na ị rụọ ọrụ a m ziri gị, ama gbanwe ndụ gị. Mgbanwecha ndụ gị, ịma na-echeta dị, ịma na-ekwudo okwu onye nwụrụ anwụ again. Ịma na-echeta dị nwanne gị, ọ bụdị na nwanne gị sef, ị ga-echeta, ị ga-echefu ya. Ife ọlụ a. Arụchago m ya ka ọ ka m si wee lụ. Mụ na-agwa ya. Onye na way ya na. Ị ga-afụ my way. Ọsọ Chineke ma ihe mee na o ji wee nwụọ. So, unu hapụ ya ụta ahụ, Ọnya. Ka m jewe. Nwaanyị. Ị na-enweta good result. Mmechikwa. Gbado anya. Nsogbu adịrọ. Ị ga-enweta result. Hey! Nwata na-ebegodo ebe. Nwata na-ebegodo ebe, man. Ihe mmemme kịta. Mma akpọ AJ na phone. Ọ rọpụtara bụ gịnị? Recent and decent. Onye ọ ga-arọpụta ma ezigbote akwa chịsa. Njejeje go hair. Nje na ha na-agọ go kịta mma ma onye mma ego hair na. N'ihe nwaanyị ibe m na-anya moto. Hey! Cletus bye. Ikwechago ka nya. Tatara na-agwa gị. Nsa anyị ihe mma asa gị. Nsa anyị. Nwere bleach sai. Bifo ịma ihe na-eme na. Ị na-akpọzi. Biko jee kpọrọ nkwe. Biko jee kpọrọ ọkwọgbụ a. Onye na way ya na. No, come. Any him to the Ghana not happen there. You know one good reason why won't I tell them to leave that man to go? Eh? Everyone know why you let Chananya Dilorialo kwa ụgwọ isi ya. Nwere nsogbu dị ụta. Shop ya gbara ọkụ ihe niile o ji bụrụ mmadụ. All his assets got burnt. Root emepe ọnụ. Mepe ọnụ o ji eri ji na ede. Ihe ọ ga-agwa di at that point in time o kwesịrị o need consolation. Ihe ọ na-agwa di ya ọwụ na ihe na-eme n'ochi na family ha. Family ha ọwụ ndị amụsụ. Mmanya ọwụ ekwensu nke ọzọ. Kedu nwoke a ga-agwa ụdị okwu ahụ at that state obiọma akpa ya? No, let us be reasonable. Kedu nwoke ga-agwa ụdị okwu ahụ obiọma akpa ya? Karutu she ekwu cho dị egwu. She talks anyhow. Look at where it has landed her. Check it. My sister can talk. Chineke nna bi n'eluigwe, ị ga-agbakwara m aka ebe. Obinigwe ị ga-agbara m aka ebe na m kwukwere, tie mkpu, bee akwa ya, kwuo ya gụọ ya ka egwu, kọọ ya ka ekwe. Enweghị mgbọsị ọbụla chi hụrụ m na-anaghị akpọ ụmụnne m. Dọọ ha ọdụ sị ha melalụ na ume na o metere nga nne ga-ebukwa ya ala di. Ekwuru m ekwu, nwanne m nwaanyị ajụ. The only thing nwanne m mepere ọnụ sị m, amaghị ha mother. Our parents, your mom, who am I to advise her? Now look at it. Can I joke with the Okurutuku? You won't pay. You won't pay. I think you would do pulo. You go get your cotani. Mana Antorogato. Mana Antoga. I hope Okojola root to Neko. When you're not root. And I root to what I can as show me. On as show me. Chedebo, what she no preto. No good in Neko. Ebe ọ na-aga wụ na emme ete ji etere ụgba etere azụ na Fidelis na ala free. Onye gburu nwanne anyị Sonia Grewekwe, onye gburu nwanne anyị ga-ala free. Nke akwa nke mma ga-eji ntị anụ so mma ga-anụkwa nke ahụ. Ị na-anụkwa mbọ Sonia onye gburu nwanne anyị nwaanyị. Broda, keke si ekuzi ona. Ahapụ Fidelis ka ọ gawa onye gburu nwanne anyị. Ọbara. Ha, broda, no, he cannot just go scot free now. You check it now. Ahapụ ya ọ gawa.
He needs to be punished. He needs to be punished. Onye wa bụ dị okwu na Sonia kịta ka ikwu okwu ka nwaanyị. Epụta ịgbachikwa nkịtị ụmụ nwoke azụ ọgwụ okwu n'isi. A na-achahepụ anya achahepụ wee na-eme ihe. Anya m legoro n'ụgbọ a. Nji ekwu okwu enwere m ike kwujọọ Chineke ma ọ kwujọọ unu. But the only advice I have for you people is that agwago m unu melalo na ume. Ha si nwayọọ nwayọọ ka eji arasị ofe dị ọkụ. Lekwa anya maka okwu gbasara Cletus. Na ha ga-akpọ ya aga ụlọ ikpe, a ga-egbu ya egbu, a ga-ahang ya, ha ga-akpọ ya apụ court. I told them point and plain that aka m ụkwụ m adịghị ya. I am not coming. I'm not interested in the case. Yes, I am not interested in the case. Ihe ụlọ chọrọ ha iji eme, ma ha chọrọ igbu egbu, ma ha chọrọ ịhapụ ya ahapụ, nwe ihe gbasara m, nwa forgive gị. Ihe ụlọ chọrọ ha iji eme, ha go ahead and do with him. Would I forgive you at the point? But na check he needs to be punished. I got happy or allow just like that. Onye gburu ọbara anyị. Our own sister, Ruth. Hey! Na gị nwa forgive gị. Edewekwa m ebe a, mụ forgive bụkwa ihe ọbụla. Edewe m ebe a. Ọma nnakwa free. Fidelis ama nnakwa free. Ha. Yo me nwanne anyị nwaanyị ka a ga-emekwa iyo. Mmegwara awụ na a na-apụda ụka. Anyway, ebe Fidelis ama nla free. A ga-egbu ya egbu. A ga-egbu ala ile. No, that is what it means. Ọ gaghị ala free. Ọ gaghị ala free wụ na a ga-egbu ya egbu ọkwa nne. Both of you should get ready to train the children. Ebe unu nọ ga na-ekwu na a ga-egbu ya, knowing fully well that nwoke ahụ na mama ya anaghị esi ofu ụzọ aga. Mana mama ya kpọrọ ya si because of gịnị, the same one unu nwaanyị. Onye mere mmanya ji wee hate ya so much because of the way your sister talk. O tinye problem in the family. Unu ga-eledo ụmụazị ahụ. Nsogbu adịrọ ọkụ imedo ụmụazị. Sisi pụta na ịgbọdụ na-akpọnye Sonia. Sonia elekọta ụmụaka. Maka mụ na onwe m mara Amadịwa bizi. Amadịwa bizi ivile otu anyị n'ebe a na-ekwu okwu a. Ozugbo ụka na-apụchite anyị n'ọnụ. Anyị ende ya. Nnapụ apọntment karịrị m ahụ biko. Brother, ọmụgwọ nwa na-ekwutere m biko ịma na m na-aga ekpere. And I'm ga-ebido Bible class next week. How can I be a nanny? I have Bible class. Boshi na from no. Nabata ake. Onye ọbụla afọ m na busy. Inwe na appointment karịrị gị ahụ. Ịnọ on the move. Nwaanyị na-efe efe. Bụrụ nwa Bible study ebido ozugbo. Because of ekwuola onye ga-take care of the baby. Me too, I have my own responsibilities. I have to go and hustle like a man. So please, allow that young man to rest. Allow that young man to rest. Muka meshiano. Ya wagi na kitano na wagi kwa ya togato. Akọrọ uche ga na agwa ga m tọrọ ga-atọ. Maka na gbagi nkịtị na ebe a na-ekwu ayo. Bịa sọ maka akpọgị sọnjọ. Ịnwekwala ngwa m kwenye ha. Onwe ihe na-eme gị n'isi. Kedu ihe na-eje egosi na ị tọrọ m atọ? No, just give me one reason. Ihe ga-eji wepụta. It's not matter for what? This is not matter. Brother, no. Give me another light. You know that second person image you want to go no go. As a boga so go. You go see me do monte. Ama m n'obi ọma akpaga hụ n'ụdị mkpebiri concerning our sister's death, Ruth. Achọrọ m ka unu tinye ike n'onwe unu na that man's shoe. I want you to see it from my own perspective. That na nwoke ọbụla nụrụ nwaanyị kwesịrị gị lụọ nwaanyị gị larute na be gị obi ọma akpa gị. Nwoke ekwesịghị ya lụọ nwaanyị ya larute na bie ọ na-enwe obi mgbawa ọ bụrụ na akpaso iwe n'iro ya latakwa na ya ada akpasokwa iwe again. That man ga-anwụ ọnwụ ike. Ihe nwoke na-eji alụ nwaanyị wụ onwe ka o siri dị outside. When you come home, your woman or your wife will become gịnị your comforter. Onye nkasi obi. Unu niile nọ here man nwere ihe m na-agwa for her Ruth. There's nothing I didn't tell our sister. Eluding to mother na-enye here. The same talk and mine and pie kwugidere here kwugide si n'ebe anyị bi until ha anwụọ anyị lọtakwa here. I continue. But ọ hụrụ moto, hụ ụlọ elu, hụ ego, hụ phone, hụ nke ọzọ ya marry. Nna sị
This place in Naga, do you know what marriage is all about? I say, no, it's not my life, it is her life. Today, where is she? Where is she? I keep telling you people that no matter what your husband did to you, you are also going to dig him again. Ki yo yambara. What can I add amaka? Ogodo ri no go at fault. Ogodo no dig it at fault. You say I am sorry. It will not take anything from you. It cannot kill you. A woman in the house should represent peace and not trouble. Who can make you give your yambara? He made you give your yambara. He is your Lord for peace to reign. Hey! For the sake of peace, my sister. For the sake of peace. Yes. Because let us tell God, can't go for the sake of peace. Calm down. Now, who can make John? Who can make John? Mama, who some mabia yo yambara? Ka were kita dim na alu alu emejọ m mụnwa bịa yọọ ya mgbaghara mmejọkwa ya mbịakwa yọọ ya mgbaghara Nwere ihe nọ dị ya. Ara ọ na-agba m aṅụrụ m kai ngoji wuru onye cherekwa ka mgbago nwukwu m ike imechi onu m ose mmadụ ibe were mgba bọọlụ ime mmegwara gị biko onye na wee ya ya kwa my own lifestyle o ma root Ini na ke onwe ike mechie m ọdụ ama ewere aza akụsa akụsha ngeze gị na aza gị were paka na azịza za ya ịchọrọ gị kwu gị megharịa m anya akpụtụkwa m nga nkwụ So ihe ga-eme obi adị so mma ugidi na-ewere Fidelis ote eshido nwanne anyị nwanyị 6 feet lekwe root lekwe Fidelis lekwe root ya were obi m agbada ọwụ kwesịrị ikwu onye na wee ya wee m gị na wee ga When you would na agbawa m obi that at your age you are still reasoning like a day-old child. Ọ na-agbawa m obi that agbọbịa ha ka gịnị by right ị kwesịrị ịbụ ndị a niile ụzọ alụ dị. Ọ the same thing ị na-eme na ahụ ya debere gị na this family. Ihe ma happy ikiri gị adrọpụ gị ejiri gị mmiri na-aga nwoke ọbụla pikiri ka ọ pịa hụ na na-enwe ihe nọ n'ime na empty drum or drop gị here and at this time you don't still want to change. You still don't want to change. Mụ na ga bụ ọkwa ọgbọ na-eche ekikwe o. Danya ma ajụọ gị okay fine let us take it in this angle ka isigoro ebe ugbu a gị ya ị nọkọtago one day jụọ onwe gị ajụjụ ihe ọ na-eji abụ na omenala Igbo mgbasa na-agba nkwa aka ịga nwaanyị mmanya ya garuo n'ihu di ya sekpuru ala bige die mmanya o sekpuru ala bige mmanya that shows submissiveness that shows everything. Yeah, I humble myself before you. You become my Lord from today. Hey! Cletus! Isi ya na-ashị shion Nwoke ahụ kwụrụ ụgwọ isi gị remember. Ma nwoke ọbụla kwụrụ ụgwọ isi nwaanyị ihe ọ kwụrụ ụgwọ isi ọ kwụrụ everything that you owe, all your body, all your life, all your system, everything that concerns you, you are first. Ihe ọbụla gbasara gị na ya n'aka. And both of you are to do what? Are to play it accordingly. Ka peace nwee ike reign. And unu na-emekwa ụmụ unu ga-amụta ha na-engomi from you people so that when they grow up they will also live the same way their parents lived. Ọ bụrụ like this. Ọ bụrụ iti wo. Let us remember that we are going somewhere. And this family is a family of God, remember. Don't turn it to something else. Okay, family of God. This family is family of God. Thank you. Ọ sị na na-apụta na family of God. Gị nọ ebe a na-atọrị Bible isi ka m gwazie gị ihe akwụkwọ nsọ kwuru. Isi na di m nwe Lord. Akwụkwọ nsọ sị n'iwu nke Chukwu nke abụọ ge he nwe nna ọzọ karịa mmụọ wụ Chukwu. Isi dị mpa m mụrụ m amụ ka ọ wụrụ nna m ka ọ wụrụ Lord. No di m dụrụ m alụ. Makwa di ka stranger. Ama m onye ọwụ. Ya hụrụ onwe anyị alụkọ. Biko nna m gụọ Bible gị ọfụma. Family of God ọkpọ ihe anyị ekwere m ekwe ọ family of God mana ị ga-eji shike na-atụle Bible gị. This way Naga is leading to destruction. Okay, Rotana, did you remember before your sister got married? The same sound, the same volume, the same attitude. Today, where is your sister Ruth? Upon a lily corner. Onye atọrọ ilu kọwara ya ma a na-egeji olu nne lara n'iyi. I don't know. Otu m si ahụta gị. Ịwụ nwanne m but every of your lifestyle is irritating me. Not to talk of onye ga-akpọrọ debe gị n'ụlọ gị na ya ga-ebi forever. Lifestyle nke gị na-eshi ishi. Because Chineke na-aga ama ọ Chineke ọ ga-eme mistake nye m ụdị mmadụ asị di. Chineke nye m ụdị mmadụ asị ji nọrọ nga bịa reject. M reject ya because ị na-eme ka nwoke. He nke ọwụrụ. Nsogbu adịrọ.
ahụ na m ị na-eme ka nwaanyị ị na-eme otu isi eme na ọwa otu nwaanyị kwesịrị ime ị ka nọrọkwa be nna gị ihe ọbụla mmadụ na-eme ọ naghị enweta gain ya o kwesịrị ime gị na o kwesịrị divert chee echiche tọọ ka o nwee ike bara ya uru but I can see that at your age you are not reasoning like a woman were nwayọọ ka o ferụrụ arụ zuore gị nne the lesson ị kwesịrị take into your life is just what happened to your sister a few days ago wụpụ ite kọta esete nka bambam iche na ọwa ebe ahụ ka mma nwaanyị nọ nwoke ọbụla ị hụrụ n'ụzọ dị gị mma ekwute okwu fonu pịam ame ebe ọbụla ị gara gị gosi onwe gị just jigodo onwe gị since ị bara agbọbị ụmụ okorobịa ole dọmpụgoro gị is it not enough lesson for you to reason like a woman? How many men have dumped you in recent time? You are still going around bragging that you are a woman. You are nothing but a chaff. My sister, listen and reason. Maybe because of your sister died. Go meeting takri uba piam ke kwaga nkanya tenkanya ebola akụkpụrụ gị maka ote na agbazaga chingom kem akụna ga ebekwa akwa nwa mgbe nka I have said my own onye mara asụ ya so n'ikwe ị ga-ama asụ gị sụọ ya n'ala ome mma na-emere onwe ome njọ na-emekwa n'onwe Sonia, brother, keep on being a good girl. Thank you, sir. Then gị nwa sọmma raki iji at this time, we need to prayers and not all this talk. Come inside for us to pray. I hore this family thing na catching. Get on your level. Hey, sister. Get on your level. You never sit in a copy or come the lion at time. Now go to appointment to Zuma. You down here? Onye Na Way ya. Nine. So Sonia. Yeah, but happy I go come appointment. Sister, come here. Let's go. Every day we keep talking. Get in this place. Get in what they hold up. Get in your problem. Mama, you're not here. You're supposed to become our mother. It was real when they wouldn't answer this family. But there's no way, nothing. When you have nothing to offer to us. Now what you know about it? You go back. You know, because I know there's no man that can take somebody like you inside. Who are you? Can you tell you what to say? Senior with no sense. Why inside because? I'm not going to put on this. I got Rabia. Don't touch her. Hey, don't touch her. I am Prince Val, paparazzi one Igbo land. Okay, sir. Born and bred in the United States of America, Houston, Texas. Actually, I came back for my dad's burial, but I'm coming back for Papa.
His Lordship Tony Obichilozo. Mama. May I know you? I'm Sonia. I be along the road before the village square. I'm one George Mokeme. Really? Yes, sir. Relax, man. I'm good. Okay. Okay. Permit me to take you wherever you want to go to. No, I'm good. I don't want to go anywhere. I've gotten to where I'm going to. Where I'm going to. Not far. Okay, excuse me. Okay, can I get you mobile handy? Yeah, so we can type bank at all. My phone? Yeah. I've not repaired it. Really? Yes. Hey. Take this. Get yourself a phone. I don't want it. I need the phone, man. No. You are hanging the paparazzi's hand on air. I don't want it. Please now. I don't need that. Leave her. Hey. I'll kill you. Yeah, Chinwe, help mother. I'll kill you. You will kill me. Me? I mean, no, you will kill me. If I stand up here, you're going to recognize you. I'll kill you. I want him to market you. Oh, come on, that's why I'm going to wife, but you can't go to market. Help my girl. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.